That's what they call me. I don't care. Okay? We African kings, we are shoe on a bare feet. Okay, let me keep walking. Sky sea, blow it up. On where a marsh na such, then I go to Wabeku Babo to Bulo, Kawachuku will love, who can well look Pulebu. One Nekokata Eku, where they are Sunday, Munirolu, Bogolu. Spent 18 years in this game. On the ground, MC Usher. I've got up, come sticking my footstep. Mentor be done on the front of the visit. You got me tested the physics with the spilling lyrics. Whose side? I know go fall if you push. Die, but you got to self. Make we just check a self. Sit your rock and set. Toy with MT. Yeah, with that. We've got hustlers on the move. They see what's in one name. Bisasi. Ipatago na kolon. They be na lady my area. Since I was born. Opa Iweka. Hey, the place I cry first, the mama first to make us the strong force. Shed the tears back then, but I'm laughing now. Cause I made a good watch, I could tell the people who might wait for Usher. I day in the middle, they call me the mirror. Oh boy, I go to go to self. On that bottle, now we go to drink the water. But I know where I'm going to. But I know where I'm going to. Ojukwe Jaba, Ojukwe Jaba, Ojukwe Jaba. Where I'm going, I know. Say what I was. Elipine to get me. I can't stop cause some money on my mind. Hustle on my muscle. I can't just stop this cause I know I'm fit, I'm fine. Yeah, everything's gonna be alright. So you keep it locked every 24/7. Yeah, everything is gonna be alright. Don't mind what they say at the back cause I them get their mouth. So I'm heading to where I'm going. Why you gonna get a shit? No. Can you quadro keep it at one can you one? One car. I can work the green. One can use it. Think you want to matter. I will go there. I can block the good on the good. You know, they can issue. Hey, can issue. Ishimu. I need to know where you are from. You are the one who not brought to go up and up to me. Get them, miss. Never enough, ma. Never, oh my God, don't come over. Hey, Marqua. Hey, Marqua. Hey, and I want to come. Watch it, you check. I call you. What you know, you are. I saw to go. Hey, you're not even none. To go. To go and get Chelsea. One can know China. Oh, China, I'm able to go. Hey, didn't know China. To go, can you? You want can know. I'm on the way to go. Watch it. He won't care for the whole. I saw him walk. Hey, he walk. I saw Facebook, Immaculate. Facebook, oh, Facebook. Hey, everywhere. What do you mean? What I'm going to put every year. I cannot fight. One kill more who cannot fight. Instagram. I'm a yamanya. I'm your wife. I'm a yamanya. Sweet, oh, sweet, oh, Twitter. Oh, sweet. I'm Galacha. Sweet, Chalacha. What you put a quantum for a quantum? Melan Amanya, ha, in Namama Difana, Cosset. Amanya, Nemono, ha, my Coquana, so go to a brother in my Caquanashi. I don't know, oh, what did I call her? What no, I'm mother. Yeah, what did I call her? I have to go to my coin, go to the way better. Is it Yabia? Yabia, no, for ya. So what I couldn't need that. Money, yeah, why get you? What I'm just moved there, go she. Guy never more trust to Jihono, huh? Papa Chelsea, Unna, Bob, what can I buy when I check again? Wake again, I'm out when I have got your game there. Wait, I see the game. When
Now wait, this thing what? Give me a casting. Near for a correct score anyway, but you so Hannah 1-1 every day when I guess Liverpool. Cause the man you and I want you and the frog man you and I get water. No, ever now one says name why I'm here go make go. They did 100 million only. That didn't come from them as a quarter. Order you what you can now go. But back I want to check idiots. Give me one back in a semo. Na mo erigo me mi nu kwena agene ya onye rileli ka mbuzin onye rile neligo ya o Maki Cheka no opo ngi wabe ya ngagosi ngam cho metona chema funa egwu na mudi egwu ne susu anya ka eji ahụ phone eji ha aka to ngada azia ị na-ahụ iwere anya ka eji ahụ ha aka ka oke ngwagosi ntibita maka m ihe mere no na yeduba na Twitter ahụ na onye aka nka mehụrụ ya wo Twitter asuna ka eshelu phone na ịma ka o shi bata anaghị emepe ya imepe ta echi chere na na-aṅụ ya ka ọgwụ aṅụ ya ka ọgwụ ịṅụọta ichere echi ịga na ya bụ phone ọpa na nwanne gị nwoke nke ga mepe phone nya anyị mepe ọwọ mkpabiri adịa nshi iya sno blo phone ọwọ mkpabiri adịa nshi fo code ino na mana eme sweet sinomia ani me go shigi ana ya mepe ta echi emepere nyonya ta ye medu nji we futa na he futa ya ana eji haka ọ na-awụ ije ta echi je eji nwanne echi je ngagbanye egwu ka anyị gịnị tinyere m egwu hey ọkwanụ ka ọ na-anọ kalicha ewute m maka ọ na-awụ nje ka mgbanye nke m gbanye na ọgbaka ịsala m ịnụ na-akpati ozu na nke abakpati ịnụ na-akpati ozu na ndị nwere foonu fụtaba mmadụ manye si na adọ update foonu ọ na-awụ njide na-asaghe Facebook onene akwụkwọ wa ịsagide ihu akwụkwọ wa hey ọdụhụ ka ọha ala ha n'ụla ngwa chon mana ofiwe nakwa na ofiwe were ewute m na awụ njọsọ ụmụajị na-ada anọwa n'ogologo okpolo nso ọhụhụ tiri m egwu kporobe egwu mama na egwu nyụrụ ahịa ahụ kwere m kan kwaso ibine na nwere ihe wa na ịkọrọ otu gịnị ka a na-akpọ ya virus it's not virus no mo on kene ka na akụzi no ma mụtachabeghị nke ha ọfụma virus dị n'ime virus asụ m ehu evu neva emehu eji na ha ka virus ka virus wa ghara ịba n'ime so onye ya ụmụ achara were ngwongwo ihe ma amaghị awụkọrị m n'ime ibe wa nsụwa tiri m egwu ọhụụ hey ndị na-akụrụ m egwu mpịatọkọ ka ha na-awụ kwadobe etita kwadobe eji ha etita tiriwe m ọsadebe hey Bob Maria hey Bob Maria ịma Bob Maria Bob Maria no ọ na-akụ egwu Bob Maria Bob Maria ngwanụnụ nwere nke ịma nwere egwu ịma Bob Maria ịma ha ọsadobe ka ncha bụrụ ọtọ ọpụ ndị eje na abụrụ ọtọ ịkpọ n'afọ ọfụma mmalụ onye na-ekwu ma onye bụ Bob Maria ịma hwino ịma pi sukwe big square ama m onye nka wụlọ pi square ama m ya de mo Davido fa kana ndiko nke de igi ndo nke na akụ egwu oke amanya otebe ha aka fụrụ ba Davido ponera echi bịa ege ngoshi ga-azụ bebe Davido bụ onye obodo eyinu na malo Davido ọmụ ha amanya tinuru na egwu ya Davido nke kule egwu amanya no gịnị na da agwa nwa ọhụụ na mara Davido nakwa mara ikwu dị egwu ngwanụ owu ụzọ nke nwere ọzọ flavor nke wuji kpoko drink enwu mmiri drink ya na nwa anwazi drink
onye bụ drink asongo mmiri asongo drink bụ zonye drink amami hey ịma ya onye bụ drink kwa hey na-abịa egwu mpịatọkọ kene ihe ọ na-apịawo mpịatọkọ hey so chonu hey ọ na-agụ egwu na ị na-ege egwu ị na-alahụ ụla amakwa m onye na-egwu onye bụ drink na-akwa ya ọkwụkwa na gia onye bụ drink oh ime pepe phone nwa anaghị emeghe ha aka bụrụ okwe ya ọsụ m echi ka ọ gwara m agwa na-echi ụnụ gụrụ ụnụ so ego ka gwagụta open don't worry ịmaghị ibe mere tire ka nkọlọ ga-egwu elu hey mana ihe ọ na-akụ nkụtọkọ hey starting from the bottom now we are here starting oh starting from the bottom now we are here starting oh starting from the bottom now we are here Maya ino be ya wegu ifota be hendo anu be de megu nka kancha ndo do update kenge bo anu be ne mo just mo buo ebe de ma anu ne bo drink on onye ocha ka onye kwazi ka onye bo onye na nka wi bazu mu na ya holo na abanye ka iji ba ma mu no do ni na drink ma na ya nwa de akre we mo drink onye na akụkọ egwu ino mkpali ọwụrụ mkpali buru adi ya nshi ma na nwa de nke we nwa buru adi ya nshi ika ruka ana be koko ma be hendo nwere ọzọ flavor whiskey ka ọhụụ na hey ọkwa iso ira update konara mo fino ịma nke ufino amame fino ịma nke ufino ma egwu ọhụụ ya ebe iso ina ga egwu dị na anaghị ma like egwu ya like egwu hey Ibe na nyonya la mola gona mu ke bo agro before awon ya ma agro tonto ka ri bas lawa ewa tonto torogi na bo wa ako sa parada ho mo iwe mo me si mo ka abakwam ona guys we ku ya we abakwam ibakwa be ka na asme ibakwa ila kuzi meba onye mu na ha na ota ma njedo kwa phone na ibo shi na yo ji ha onye ina cho onye ya gita itili mo okwu na iri gbo na egbo ha aka kitili mo okwu tili ho okwu ko ne okwu mu na ha na kwa iso mo ho na ha agbo ejigbo akpụkpọ okwu yesilo mo okwu nje do ka shikwo nke na nkala ahụ nwote ino che na we na ha na edo ina ha na la ha ka anakwa abakwa bachiwo onwere mosh na sosh dị na dotu gbabe ekwu babo tubulo ka nwachu nke na-ada ka nke China ọdụ China ka ọgwụ egwu fonu nke mgbe ị na-agba hey kekwa onye na-awụ onye ala nke na atakwuru takwana ma ahụ ma ị gaghị ete fonu nke na-awụrụ ya kekwa ọ dị mkpamkpa fonu ihe nke ya maka esi eluzukwe nke na-eluzu nwoke ọka ka ị na-alụ dị ọrụ hụ ọka na-awụrụ shọpụ hụwa ọ bụ na ya ka onye ara kwasịsị ya na agbatakwana m ọsọ agbachago m ọsọ ọ gburu onwe ha n'ala ịhụ ka nna akwụnwalisi nsi gị na udo o nwere ihe mere n'ụwa ọ na-akpaliara m ajọ ọrụ ọsụ nsụta gị esi ngwa na-akpali ya ajọ ọrụ onye nwaanyị ihu nwoke nwaanyị na-akparị m ajọ ọrụ ihe ịchetara n'isi ọ nakwa akụ ama m enwere m ịdị ọ dị n'anya ọ nakwa akụ ị na-eji egwa m iwe mere fonu emechana m iwe niile a na-eme ticha iwe niile ọhụọ asọ enso ịgbatu eta bụ ele Instagram wa gị na-ekwu Instagram ịnwa dị eto Instagram ife ịbacha n'ime na ife enweje Instagram ebe a na-eme ihe onyonyo ebe a na-efolo ihe niile ịkụzi ka nkụ jos ịgba akpụ m ine ma ọrụ m ka ọhịa nje atachi ọsa wee kwụrụ ka mmadụ si akwụ ọ iweta fonu ya nebe anya ma ka ọ na-emekwa ka ma ka akpatiri ibu ka ịbụ fonu ọkwa chi wetara m fonu ya na ana m eji ha ka asụ nji bịa ịmasị jotiri ka omedi nọ nchi ma ndị Nnewi na-alụjikwa ozuone anana m ozuone na-arụrụ m ndụ ebe
ndị ọtụ na-ata na ya ọfụma iwe onye ohi nke ị na-enesa anya onye ohi ka ewu ji akpata atụgwu abụọ galanya egwu egwu ebe nwa shi ebe a wofute ihe ndị biko nyekwa iwe na anaghị m eji fon fon na-enye nyekweghị ya anakwaghị m eji ha aka akwaghị m eji ha aka gịnị nwe ha aka gịnị ka ha aka akwaghị m eji gịnị na ha aka imeta ka ọ dụghị ngụ mma igwe ka nwa nke nji ọkwa na igwe kwara m ekwado ka m ohu a na-egwu egwu maka ụmụ nwa necha anya na-akpọ m ogbogbo isi onye fụta kpọ m isi nwaka nke a fụta kpọ m isi akwa aja ma oju maka ụmụ nwa na-aka ọrụ maka isi ma ịkpa mbọ dị ka ama ma nkwudo odosef mmekpe onwe m ma ojii maka a na-akparị ọsụbudo onwe m aka cho sari aka aka m dị na acha na mgbe ọkwa ọrụ m aka m nkere do ka aka eji esa anwụ ufugodo udobe nke na-akụ na asị na fon na-aba ihe na-emetụ ka ọnụ ọhịa ka ọ dị mkpali o nke na-enwe ịmaka fon n'one metụgolo aka ịma fon n'one metụgolo aka n'ime ihe m ahụ sọdụ nga aka ka onwe ihe mere fon kwuo ibe ị na-ekwu so sno gịnị ka eji eme ishi na Instagram mụọ fine bọbọ na ahụ pụtara dị ise nwee nsogbu anyị na-aga na-emesisi n'ụzọ ọnwụ m n'ụzọ na m uche akwa aja na-akpali mmegbu onwe m asịsịwaga bọị ka a na-ejere anya akparị m nkọtọpụta kpọm isi akwa aja nkọtọpụta kpọm isi mọ nke negide ndị na-aga m ọdụ mmegbu onwe ka ma mgbe onwe m aga napụrụ Jizọs Kraịst n'aka ndị nke na-amụ n'ụwa na-aka m ọdụ inwekwe nke a na-akpọ Facebook enwere ihe nke a na-asị ihu akwụkwọ mgbe machi nke ahụ mgbe ị na-akọchili onwe gị inwekwere nke a na-akpọ enwere m achasị ọhụrụ ọsọ Instagram obele okwu ịma nkịta nga na sistem m nya ihe nji alụ nya wọọlụ so ka na-ego akwụkwọ ewere iwe nya nke a na-ekpuchi ekpughe dịka akwụkwọ ọ dị otu na ekpuchi na-ekpughe isi ihe n'ọkụ nababụ na ikpechi bịaba ị ga-jidegodo m fon na echi bịaba chere ka ngwa maka na eji m ọrụ n'aka ịhụrụ onwe fon nji n'aka eji m ọrụ n'aka a ga-etinye na ihe mekịta na na ibichicha imi wee metụọ fon aka fon nwa na god na ihe na-agwa ava kịta na na mana ihe gbasara fon n'aka ego ka nkwa ka o si adụ maka na ọ ikpe ahụ ego bụchi ma achọ ka mgbakọ ka o doo anya na ịba n'ime chọkasị anya na ihe eji arụ na otu n'ime a na-eti na-eti na ịba ime ọfụma ka m na-akọwara gị ọfụma ka m mana tọmbọ ya akụziri gị then Instagram gbasara 500 naira Chuma nke anyị na-ebe akwa ka nwa achụla ala agwụkwara m nkịta anya ka m na-eji ọkụ mmụọ ụjụ ahụ ya mmụọ azụgbu onwe m mmụọ ka na-echa na-akpụ isi nwa ka onye pụta kpọọ m isi akwa aja oke ọzọ pụta kpọọ m kedu onye ọbịa kpọtụrụ n'isi kedu anyị chere ka mmegbu onwe m onye ọzọ m na ndị isi ka onye nwere ajụjụ gị na-atọ ọgụ mmegbu onwe m mgbukọ onwe m sị ọ bụrụ nye kwado n'isi chele maka a na-akparị gị maka isi ga ka iji ebe akwa ka ụmụazị si ya egbu onwe gị ya egbu Chuma agwa na nke hapụ ke na ụmụ ihe na ị na-adị eche ya nyeziri gị nsogbu Olisa bi n'eluigwe kele gị were nye gị dị isi a mana o ye fit gị were enye gị maka ọ mana onye he fit ma ọ na onye fit m ka ọ ka enye mana ọ ma onye he fit ya were enye gị kita ka wala na gị n'isi ahụ kita ka nwere igbo onye ara ka o jere onye igbekwere na ịkụ ma ọ na-abi abịa m ịkọ gị ọnụ Chuma wetuo isi a dị gị mma ya mere Chineke ji wee bụ igi ya mana ọ gwa na isi ihe egbu onwe gị go on ihe egbu onwe gị ihe egbu onwe gị onye na-adịrị egwu na-agba egwu tiri egwu m ngwa na-ekwukwa gara m agalaka ọnụ ịgba nke a na dịka ọgba ikpe ịma mfe ikwu pecha anya maka so na na ime agba na-enwere ihe ka na-egosi gị ọfụma na ime mgbe ị agacha n'ime ebe anwa nwe nke a na-akpọ research sọrọ egwere iwe ọkarị na ntị ọ na-awa gị isi ọwa ndo ihe mmiri research na ịchọ ihe ọka ụso n'ihe na anwa a na-ekwu maka ya na ife enweta jee Instagram ịmana stadụ n'ime kpakpando ọ gara aga ihe niile a gara aga so mana ga-ego maka ka mụ na ashiri ọdụ mana nke ndị ọzọ 500 na 1000 echikọ ha na-abụ
onye na-akọ ọkọ na akpọ na 15 ọzọ maka onwekwu ihe ọzọ mana mma Igbuga na ọmụgọ nwekwe na onye ya ebere gị akwa ga ma ha mara ya igbu onwe gị ọ ya agbasịkwa m maka igbu onwe gị ụbọchị a eji m ihe ọnwụ na a na-eri na ọ na-egwu egwu maka ndị ibe anyị enyeba kanopi kanopi ya nọrọ maka eyesi isiokwu m wee chọọ igbu onwe gị gbuo onwe gị na ọ gbasa ha asị m ka m bịa gwa gị na ewindoro $1 million na Naija bet mana ọ na-adapụtasịrị kịta na ị chọrọ igbu onwe gị kwụ ụdọ ọ ya amagbukwa onwe maka ịkwụ ụdọ ego amaghị ericha anyị na atris were sọpọtụ ọ na beri agụ ụbọchị ahụ onye rielais o buru nke onye bu na takewa na ndị ya achị ya nọ na wataproof achị maka gụ nwa nnọọ maka gụ nnọọ mana ị mara mma ọ maka gụ nnọọ ewe n'iwe maka gram nọ n'elu nwere ike ịwụ 15 maka uche ka m kwuchie ekwuchabekwa m maka 1000 ha niile anakwa nga ego in maka nwana wara ego in ọ nwere ike ịkọwa na 2 anakwa nga ego in na ego in ọkwa na 2 achị m na ego 15 iweta ya ọkwa na ịchọkwa nga ego were m ka ngakwa fon gị were ngachi ike ihe bụ fon gị ka anyị alụrụ ya ọkwa in n'ihe efuru gaba Is it Jaji 100 naira? Oh, we're talking in Ghana in, but a good at in. A banime, and McCoy Hana for MB. MB, a ban MB, eh? He went Oibo, isn't so even more. Look at it a secondary school, so they were new. Oh, Anna, much armor. Yeah, bomb teacher. Oh, yeah, for so, yeah, you would take the car. I'm going to make a little better like I'm 100. I have a for the weather. You know, how come I can't remember? Phone name at Chaka, Mancana, bought tablet. You can get in don't mad whiskey featuring Chino Dome. Sorry, Tiwa Savage. Then can get it. Go and say, but you know, you make happy for me, and I some give realize. Now, what you realize? Good, I say, realize. I say, make support. So, I want more. I want to mamma. Support us to go support Anago. I made a kayak. Because man, I'm all over Banabas with a beautiful spot. I'm going to go put my bong. Malam for going, go and go see Mongo. Jinaka, go your bosom, go your bosom. My boy, come back. And I said, "Where go?" Hey, two what to be easy. I'm going to have one easy guy. You're saying I hear you when you're better than what on happy cigar. Chukukele, our Hanaman wake you. Chukuna one time what I know your willy. What is CFT here? The way this annual. Well, we see Vigo. Man, I believe them. We're going to go oh, Yandu. Maki DC and why he and once I see easy. There's a dinner, I don't know, fool man. What in Avam? Phone can keep picking phone. So, oh, yes, you got one. Hey, I can't see you. What your boss? Got for the good boss. You like to watch it. You like to natch it. I don't play them. I don't want to go. Anam, hey, I know what back. I am millions. I know what bank you. Now I found out I got me and me whenever. I'm going in now. What's Instagram? I just come here, I'm not cutting you. But I'm cutting a bojana panata. In it, some. Phone can I come to Yagadai? I would go on it. Never go for as I said, attack by attack. I come to go on a quest at Aguana. Each I can move my I can only here with the Camilla never. One jacket in a column. So in Gallon, who in I can only let them know you owe me when I can't make over the end. I want to go quantity or quality the Karamacodi in Naduzica, or do want to let him go. Why can I know? I never know where. Hey, am I going? I'm not more than over in King Mangan. A man can after the bank commission. Make 1,000. Oh, Macagon, no, and I got in here with you. I go 1,000. I go on your hand. And I want one of my charges. Put them down to 200. They may over to 200. Only here now, Master
nwere ihe eme no here na I go. Agogo ngoro nje 1000 naira etili Agụ na anyụ ha. Kwam ka agụ na agụ. E makwa ndụ mma. Nye ka ịma. Ọkụ na Facebook. Onye ka ịma. Ọkụ na Facebook. Na Facebook wa. Aga m akpọ onye nwe blọk onye. Hey, Ama m na ịmaghị ada blọk emechie nya ikwuchi ime. Ama m na ịmaghị blọk imechie. Soro nke a na-akpụ akpụ. Blọk. Ọwụ onye ọwụna sọ gị akwuchi ime. Suso mu. Ihe na-agwa bụ eziokwu. Nyakwala ghachi n'igwe vulu m. Mba, ọkụ mmụọ vulu m. Sorry, enu vulu m. Ukwu m no agụ na anyụ ha. Mark Zuckerberg. Hey, na ha nke na-aka gị. Amanya ma ba nwoke na ịkpa amanya. Ịmakwana m ụla nke na-alụ m aka. Ịmakwana m ụla. Amanya. Onye ka ọ? Onye ka ọ? Amanya. Echi bịa bịa ma ngoshi ihe n'azụ be. N'azụ bụ nke ọ nọ. Aishi azụ ba anyị. Ọkwa o mechie nya fon ga-enwuru ọkụ. Tụrụ m enwuru ọkụ. Ihe na-agwa gị bụ eziokwu. Ihe na-agwa gị ọkwa na ihe eme ọsịsọ ka nji nwe ajewala onwe maka ihe nọkwa ọrụ. Ebe niile onye nwechiche niile a na-enwe mara nke Facebook ahụ ọkwa o mechie nya ọkpọchie fon ga-anwụ ọkụ. Anyị na fon ihe na-emeji ọkụ ma ị chọchie ịbịaji hụ m maka ọma ndị mma emetụchiri m aka na ọ na ị na-eme nye m 1000 ejebe m ebe m na-eje ọkwa obere ihe akwụ ebe sọsọ in ị gaa na in ọ na-agala ezigbo ọnụ ị na-akaji na-achọchi in mkwe Instagram ọwụna nke mkpali na adịbaji ego ka esi eji nke ọkọ n'ọkwa ndị deposit ego n'aka ewe lụwa ihe wa a na-enye interest na interest na nwere ya aga asụngụ na-alụ ihe ji fo ya mara ebe ọshọpụ m enweghị enene mmanya ebe akpasara ahịa ebe akpasara ahịa ebe ya blọkụ ịtọkọrọ ihe dị na fon m wale anya ngwa ha kpa aka ọkụ ebe ị na-etiri ọ nakwa agba ọkụ gbama n'ala ọgba ọkụ gbama n'ala nwa nke nwụkwa akwa apịacha anya apịacha onye kwa ebe nyacha aka ma na-akwa ya 200 na emecha azụ ya na nke ọzọ na ịma azụ n'elu akwa ọ ya akarị nke a ya ka gara ezigbo ọnụ ụgwọ akwụrụ akwụ au nwatakịrị na mma ọwụla na-azụ ya templọt gashi ige investment mụ ebe nke ọhịa nọ ewu nwa na ụtọ kwalụ mgbadi mgbe eke ese ọkwa ndị mgbe eke na-atọgbucha ka ọkwa ahịa hafụrụ ahafụ ka ọ dịbakena kpacha nkụ echewe ụzọ ọnụ ọ ya dịbakena but I know where I'm going to. I'll be there. Mama, don't cry, your baby boy's doing good. Tell her. Chineke onye kele in fact onye mebie ụwa mụ na ya enwe nsogbu Chineke hapụrụ ya ka ọ dị otu ọgbagoro na mmadụ ive ọbịa lijie nwụna ọbịa lijie nwụna mmanya Chineke ikeche nọ ive mgbanye uche anyị na mmanya hey na anwụ nke na m huwa je ma gbakpọ ime unu wee na apị fonu wa hey ọbịa lijie nwụna ụwa bụ ebe obibi Chineke biko kwe ịma na esi na ị naghị alapụrụ ndị nke ekpere aka na ekpere gị nye onye na-eji ibi ego biko tinye imi aka n'obi mmanya m agụwa agwụkwe ama ma ndị be na-abịa n'onwe ndị na-abịa akpụrụ mmanya ama m ogo ama mgbe m ngụ mmanya ibe mmanya m gbatara ụnyaahụ ka ọ dị mana mmanya bifo ọ ya nọgide m etu a hey anyị je tuka manye kwa nwa na fonu na enu tiri m Instagram nwa mgbe wa hey ken obido na me iwe no nnali mana ndị moza biko tụrụ nwa mmanya nwa bụ iwe mkwudo nna agụ nka nna tonye ego nwa bụ ibe ọzọ hey ọ bịara ije nwụ agwala masị na ụwa nwe ndị ọdụ na mma nwe ndị ọdụ na-enji asị na-asị Chineke biko ibe nji abịala ije ahụ maka nwanne ya nwoke ji ego ya mee nji abịala ife
biko tinye m onye aka n'obi nwaka ego ha oho nwaka ego abịa na bekee iwe ndị bekee na-akpụ ya nwaka pikin carry money nwaka ego m sọsọ otu nwa mfụ na vileji a nna kwanyere ugwu onye ọya abụọdụ gị na mkpa ịbịa ihe ọnya ọ ya enye gị ibe nwaka ego enyere gị onwere onye ọzọ ya enye gị nye ịghọtago nwaanyị ọcha agwara gị ọ n'owuru owu ife ọ n'owuru owu ife ọ n'owuru owu ife mana ka mbịa mee ego gị mana aba gị n'oyibo bụ pikin carry money nwaka ego nne kedu ka ị mere asị m ọnwụ na owuru owu ife ọ nke ndị oyibo na-akpa aba gị ịma na nwere nke ịma ụnọ na vileji ụnụ na-eti igbo na-elegbo anyị ma ndị gụrụ akwụkwọ ndị prọfesọ mbụ n'ala anyị a ndị oyibo na-akpa ava gị nwaka ego pikin carry money ọ nọ ụlọ owu ife nsị ka m bịa mee ego gị ọ ibe nkwu ama na aka na-achọ ama na ego a na-aya ebi imi onye isi ọga izi aza mmadụ ekpere ọnụrụ m onye a jụrụ ajụ ọnụrụ m nwaanyị dị olisi zabagwu ekpere ọnụ chara n'ụwa nke a jụrụ ajụ ọnụ chara n'ụwa nke shi ajụ ọhịa fa lenụ m anya nne ha anya gị na asụ ha ekpuru m isi anaghị m ahụ apụrụ ọhụ mgbe bido na mgbe bidoro ibe n'ọlị wee rute gara apụrụ ọhụ gịnị ka ị chọrọ ụnọ ọhụ ọdụ gịnị ka ị chọrọ onwe nọ mgbe ọbụla ihe anọgide tụwa nọ tie aka n'asụsụ ndị be anyị mgbe m na ọhụ n'ụkwụrụ onwe ha na nwaanyị n'ụkwụrụ onwe ha na nwaanyị ndị na-esi mmanya nwaanyị ka ihe ji bịa nụ m kedu ka m bịa n'ụkwụrụ onwe ha asụhụ na dị jụrụ m asụhụ na dị jụrụ m ihe mere apụba akpaligwo m onwe mba isi gị asị gị mana ọ na nji ego ibe m gwara agwa ha asụhụ na dị jụrụ m onye ahụ mmadụ ka ha hapụ ya dị ajụrụ gị ajụkwa gịnị ka ị chọrọ na ihe bịa esiri m mmanya ekwe fọnụ m na vaịlọs asụkwa vaịlọs ohu na-aba ya asụkwa vaịlọs ohu na-aba ya amaghị m ọdụka ndụ ka ha ka vaịlọs na ya apụta were aba ya Patios. It's not Patios ya na-abịa. Oh, gụrụ akwụkwọ. Chelu, nwaka ego, anyị bụ ndị gụchara akwụkwọ, gụnye akwụkwọ ebe a na-agụnye akwụkwọ. Ibe ada akwụ ya, ọ bụrụ Patios. Ka mkpọcha, agara m aga lụrụ. Ibe nji bịa bụ. Biko, achọ nke mmadụ n'onu mụ na biko. Ọ nwe abịa ntụrụ. Ya bịa bụ abịa crayfish. Ọ obele ego njibia onu ye bi nwu mi just obele ego ogolo 500,000 ai o nwere ibe nnụrụ isi na gohu mere gị agwa ha nga gohu tụrụ gị ni abịa crayfish oh akwanko Chineke isi tụrụ ahịa gị crayfish ka na-esu kpokpo onye nke na-enu no nke a na-esu n'ikwe a na-esu n'ikwe ka na-esi ncha wee na-agba ụgbọ Chineke ka uru na kwa ite Chineke onye mere ibe oge ya mmadụ ekpere nnọọ ama m ego na mmebuti ya isi tụrụ ahịa gị kre onye na-nyere m ego wadowe gị bịara iburu nwanne gị nwoke wa ambụ ambụ mere gịnị ambụ medụrụ ụlọ gịnị n'obodo ne onye ọnwụ na onye enu ambụrụ usu onye ana ambụrụ usu nwatakịrị ambụrụ usu okenye ambụrụ usu agadi nwaanyị ambụrụ usu onye na-akwụwa nwa ọkpụ ambụrụ usu n'ọnụ so onye ka ahụ nweta nri olili nweta achọle ọ matara chie ọ gwụrụ na ambụrụ usu ohu nwere ego eji akwụrụ ọnụ n'obodo na wee dị ụlọ nwa mgbe onye wakwụrụ ọnụ ọdụ ụlọ nwa ụzọ ibe mbịa ọ ya mabi ego anyị gwa na mabi ego ibe abeke ka nwoke eziokwu nsị ya na-aṅụ a na-anyụ nsị na-ese anwụlụ na na-anyụ nsị ya na-ese siga ọ na-awụkarị ofu nke na-akọtakarị bụ ị na-anyụ nsị gị na-ese anwụlụ nke a na-aka atọ ụtọ biko ịmụ ịma na nwanne nwoke a ji ego ịma na mbụsu nwanne nwoke ji ego biko onye wa mbụrụsu nyere ambụrụ nwere ego nyere ambụrụsu wadowere ọsọ o ji ego onye ji ego o ji nke ha ọsọ ya ohu ji ego o ji nke ha mụ na gị so wee bi ije onye ka ha na-ahụ nye ọ kpachara n'ahịrị ọhụrụ na ya ohu ji ego o nwere ego inyere ambụrụsu inyere ambụrụsu ego asị m na nye ego o ji ego gịnị mere ji sụ m na ambụrụsu ohu ji ego ibe na-ekwu ọ dịrọ mma ibe na-agwa gị ịma na ebe m na-ala alụ m ekwuo ma nke ahụ
ebe na larụ na gate ya dunia aga ya mu iba ya mi kedi ba ode ade ma anyo hanya na ehwe ne ba ade ma anyo hanya na ehwe ne ba hapo bazi ego ngala hapo bazi una ana ma gwo mo he na ego anya nyu kwa ha party na ebu ego ka gidebe ego ego ngo kedo ka crayfish amma ngo na crayfish wonya ga to ba ya wa mo ngo crayfish na atu kwa ha crayfish hapo bazi hapo ba ibo kedo ka crayfish oh hapo ba onya na dia crayfish ke go so go ke go Chineke onye menigwe ogodi na akpọ na abanye kwuru pasai ati na mula gedi na mma gedi bo ode ejere to ibi mere baba onwe ku wala mma ni ihe onwe he ngoribe oya ka no mma oya ka mma ka nje wele obala m adli onwe ndị n'obodo oyibo asị na alụlụ elu ewepụta ọbala gị obele ibe ya nye gị ego kedu nna ebe na-akpọrọ onwe m mpa dị ịbụ brother the fool yes ọ bụ ịbụ ị na-agụ n'akwụkwọ asị m na ịwụ brother the fool apụbazi ya ọmụ bịa kpali onwe m bịa ịna gị ego ịwụ brother fool onye ala ndị nye ọbala m nyewere ka ebe ọzọ ka m na-ebe m bịa kpali ịwụ brother the fool brother Sinking with the mark to the day came. Auto uheji mmọnwụ piti jeta ekwe Chika ka mma akwụkwọ Chika yoji kuziri ha akwụkwọ Chika ka mma akwụkwọ anakwa ha like mkpali ọkwa na ma nwa ya mana ọka mmalụ ụma megharị ọnụ jụọ ha ya ona Awụsa so na Yoruba ka edere iwe nke nkwuru nke a na-akpọ nkoro nwa na-akpọchi na mmiri ozuonele asụ ha Yoruba sa Hausa asụ m nkoro ndị nke wongele asụ ngụ ọ na Yoruba anaghị asụ n'ụdị asụsụ na kana anaghị asụ ya ibe na enunu anaghị asụ ụdị asụsụ na ibe na enunu ngwanụ ọchakwa ntị ha ọfụma wụ ọchakwa ya mma anyị na-ekwu isoro m na-ekwu na-aza m ọnwụ mgbe nwaanyị na-eje akwụkwọ ọ na-awụ onye nkụzi na-ekwu anyị soro ya na-ekwu a na-agwaba anyị na-anụ ebe onye nkụzi na yo ya nwa na-ekwunu ị na-ada agba m inyo kana ị bịara ka na ịgbado m inyo ọkwa na inyo ka ị bịara ịgwa m ị nara nwa ha nwa Chika wee tochina Chika wanyị naba bụrụkwa elishi gịnị piti kwebeta takejeta ahụ nke tọrọ bịa ti alụ ekwuru m onwe ibe ji unu eme oyibe nke onye nkụzi na-awụ olu na akwụkwọ ọ chịwachịcha isi ụnụ na-atụ na akọ nke sọrọ unu alụ nwa na-akparịjine m kparị na-ezu onile awụghị mụla ishi na-akparị nwa na ozu onile ha atọrọ ha atọ amụrụ ha amụ nwa na ozu onile ha kpakwa n'anya hụkwa ha kpakwa n'anya alụ Chika wee rute n'elute Ikenene me ikene. Muy bien. Ikenene. Eche masagi shalom. I came here to explain. Now tell me that. Que eu wanna kuzi. Hey. Le gwago di nke mutara muta. He's saying I am adnankwa. Hey, ikene na wo gini. Ke ma ko. Awa ngi mbo sob ni bele eba no ngi chelem. Kamana kamfu to shino che kamfu ke kushi kalelem. Kamfu to che kamfu ke kushi kalelem.
You know what, man? I so they are now. I'm going to you know what? Leave a one down or go on. I am together, and now I am. And I pass. I pass from my two. Bula ko bi ai. Ko ni ma ko. Di ina chi ko no ma na kuzi be akwo. Di o ko di ko nya na kuzi. Di nkala wi. Nle. Eto so kwana. Ai. Chelo. Ebe ka ai adu kwana. Wa ke gu. Na eto so kwana ya. Ha fo nya na. Ai na ona anyu no no. Iya de ba ai ka shi na ona anyu no no. Ila kuzi akuzi onga itibo na mara akwo. Ila akuzi. Oh, mama. Ije da bolo. Ina yoere. Oye bi fu pod. Yo, si se na ko lam no mo he ja kuzi muri akwo. Ikuzi ko be wogi. Ina na bo ina kuzi bi be akwo. Ina ko lam mu. Ina ya na bo ina kuzi. Ina pa on tari ina bare. Chiki bela be me pale mo. Chika so he bela be me pale mo. Chika. Ko bela be me pale mo. O ko ni ma hala. Ni lo kedo. O ni ko ja mo do. E ja mo ele me cha mo na mo hala bo ina hala. Ko kedo. Ni ja iba no ye na. Mo ni sa ina kina yo ta wa pa. O ni yo na na. Wo mu so. Chika wo mu so. Chika wo mu so. Chika wo mu so. Wala bo. Hey, wana vam. Onoro manya. Eje mejekwu nwana na-eme ihe ekwentị iwe fonu je njuo ya ka nje eshime wee bawa akwụkwọ wa kwa ya wa akwụkwọ eje nta aba agụrụ no ntu agụrụ no ọtịrị ka nnọ mgbewa ko hisha ko wonye nwe hisha akwụkwọ eje nta agụ ho sokwa ha ta mere eje nta agụ hey nwa na nka amohu agụ ha akwụkwọ n'ihu obere nwana n'ihu gbagwuru chụwana hey wanga cheka eje ma anyu ha anya eje ma egoshi iwe njiwo nwa ka ego hu ka ngu baba no oche ba ana me ogo ezigbo nwunu n'oche ka ngu ọkpa ụnụ na-abụbe m ụbọchị ọzọ anyu ihe ọmụ na anya nke niile wele The strong force, shed the tears back then, but I'm laughing now. Cause I'm lyrical, what you could tell the people who might wait for Usher and they in the middle, they call me the mirror. Oh boy, I go to self, one night more to now we go to drink the water. But I know where I'm going to. But I know where I'm going to. I can't stop cause some money on my mind, hustle on my muscle. I can't just stop this cause I know I'm fit, I'm fine, yeah. Everything's gonna be alright, so you keep it locked every 24/7, yeah. Everything is gonna be alright. Don't mind what they say at the back of that. Now them get their mouth too. So I'm heading to where I'm going. You can't stop my shine on. I'm getting more moolah now. Cause I know say I see. Alright, this information is for the general public. That's Martin Sifai Chukwugregre, aka Metal, aka Papoa, aka Zanumba. He's no longer a member of the staff of Panda FM. If you want to see him, when the Bemana have you seen these photos? Don't found there like some to post or photo. Don't tell me no. You see me too cool, it's my tool. I give people too, I hate it.
pretending you're fools when they love you too. There's something cool about you too that keep them with you. How do you do? You look so good, well like Kool-Aid. God like the flows, women living like a Michelangelo's image, but still cool like a village of a privilege. From my village, come back to pretty metro, be started every day. Emeritus and views, never mean that one swimming pool. Show for the hood, it's another Robin Hood. When it's 2000, I put for Igano from Chuku. Tell them the fuck that you bundu one. Use your bolo, so bolo. Use your bolo, so bolo. Place, Ndimwana that way. Little killing my way, they keep heading my way. Hanging out with your way. Ndimwana that way. Little killing my way, they keep heading my way. Hanging out with your way. Let me tear out the ball. What? Hanging out with your way. Let me tear out the ball. My way. Hanging out with your way. Don't you ever the hair stop hating? They've been dying, fading from this head. And let me paint you a picture of some that has seizures. They hated and waited when I float the fainted. Blow it up now. Don't find it on a fake get back on the feft. I love to knock them dead. Makanu webe ne bed. The omo musune check am bele belo ne be. I can belu so far bad. I am a prophecy for seeing in the darkness. Like if witness to my assignment to forsake and reassign me, but I see to their doom. There's some victory and zoom or suffer for public more. Just a nice one, my dude. You can't get on the nerves even when you dab. I have nerves on the verbs with the verbs on the stands. Killing like we come and real. We are these prices in their sizes for people.